Cheta na video gara aga anyị kwuru na iwu ikwesịrị ịgbaso na-eme ntụgharị ọbụla. Anyị ga-enyekwa ọmụmaatụ ọzọ iji wee kọwaa nke ọma maka na ọ dịrọ mma ị na-eme ntụgharị ị na-eme na mkpụrụ okwu na mkpụrụ okwu. The rule of translation, you don't translate word by word, because when you translate word by word, it will give that sentence you are translating to another language a different meaning. Ọ ga-enye nkọwa ọzọ ahịrịokwu anyị chọrọ ịtụgharị na asụsụ ọzọ. Ọ ga-enye ya nkọwa ọzọ, nkọwa dị iche. Onye ị ga-ebu n'obi ị na-eme ntụgharị na ị gaghị eme gịnị? Ị gaghị eme ntụgharị na mkpụrụ okwu na mkpụrụ okwu. Ọmụmaatụ ọzọ anyị ga-eleba anya bụ afọ tara ya mmiri. Afọ tara ya mmiri. Ị ga-asị gị translate, tụgharịa ya na bekee. Afọ tara ya mmiri. Onye ahụ asị afọ, stomach, tara, ate, mmiri, water. Stomach ate water. Well, it doesn't even make sense. Ị na ahịrịokwu anya, ị ga-achọpụta na ahịrịokwu ya nwere ezigbo nghọta. Maka nke bụ stomach ate water, afọ tara ya mmiri. Ihe ahịrịokwu a pụtara ọ na ịchọrọ ịtụgharị ya na bekee, n'asụsụ bekee. Afọ tara ya mmiri. It simply means onye ahụ nwere obi ọjọọ. Afọ tara ya mmiri. It simply means onye ahụ nwere obi ọjọọ. Is heartless. Mana ịbịa translate wee jide mkpụrụ okwu na mkpụrụ okwu. It's stomach ate water. It doesn't make sense. O nwere nghọta ọbụla dị na ya. Onwe nghọta onye mere na iwu dị na ntụgharị bụ ị ga-ebugodo ụzọ mee gịnị? Nghọta ahịrịokwu ahụ. Maka na afọ tara ya mmiri, ihe ọ pụtara na onye ahụ nwere gịnị? Obi ọjọọ, obi ọjọọ. Ihe ọ pụtara bụ na the person is heartless. She translate it to asụsụ bekee. The person is heartless. He is heartless. Ahịrịokwu ọzọ anyị ga-eleba anya bụ ike agwụla m. Ike agwụla m. Translate it in English. Tụgharịa na bekee. Onye ahụ onwe na-atụgharị word by word. Onye ahụ ekezi strength is finished. Strength is finished. Strength is finished. Ike agwụla m. Gịnị ka ọ pụtara? Ibugodo ụzọ mata ihe ọ pụtara n'asụsụ ahụ. Ike agwụla m simply means I am tired. I am tired. Ike agwụla m. I am tired. Not strength is finished. So ebe a ka anyị ga-abịa isi njedebe na isiokwu a, mkpa ọ dị ime ntụgharị n'ụzọ kwesịrị